Hello guys, welcome back to my channel Abonwada Biafra. This video is number 26 of our review journey. 26 is iri abụọ na isii. Iri abụọ na isii, 26. That which means 210 and 6. 210 and 6. Iri abụọ na isii, 26. Remember, nke or ihe means this or this thing. When you're talking about one thing, one bag or one thing, okay? While India on the nke India on the nke means these or these things or these ones or these things. India ndị nke means these things or these ones. Dozie ndị nke dozie ndị nke or you say dozie ndị dozie ndị means arrange these ones or arrange these things. Subscribe if you have not done so. Thank you.